Enwere onye na-abịa dị na-ebido m. Somebody na-abịa gị na- no, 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 don't do. See, I don't record you without coming out of space. What's the meaning of this? Hello, yeah, yeah. What's the meaning? Hello, you were coming after. Come. Hello, you were coming after. Onye gwa here, who is this? Come and see, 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 see. Now, who is this? My people are harassing me. Oluwa is here. Take this man off here now. Take this man off from here. Come get me Davido, Whiskey, Burna Boy. Kpọtara m superstars. Ị na-akpọtara m nke ya ya na ndị ekwe Reverend Father. Nwa Eliza, olee otu ihe ka ahụ na ka gị nwanne m? Gịnị aha na n'ogologo? Lọji wee fu. Ibe gị na-atụ container, gị ga-azụrụ ya na power bank. Ọ sịkwara ndị aka mere China. 40 feet ibe gị na-atụla. Lekwe ndị kwesịrị, lee ndị kwesịrị ịrekọdụ. Men, men. Ele ndị eme. Lekwe otu n'akụkụ. Site na-ekele ụmụnne before m chefuo. Dede, biko, unu ewela iwe. Onye isi Imo esogidela gị, ekwulogidela gị ike agwụgwọ. Side also. Ebe ego ụwa agwụla. Ọ bọọlụ ka ịgba. Ụdị bọọlụ ọwụ kwa. Ọwụ dị akpọ. Chief, hapụ ị na-ajụ ma ihe ọsọ bene ahụ. Ee, to. Ejizi eme burial these days. Ebusachi igbe ebuji ndị ma onye ọbụla bụ igbe ka ya alachi. Ya wa ndị akpa akpati ozu gị ite onye ọbụla ka o ji Na ala. nwere ebira na mkpụrụ na. Awụ, nke mkpụrụ ahụ ekpuchiri ma blender. Enweghị ihe ịma na anyị sị anyị lara anyị buru, mana otu ihe siri dezie. Gịnị na ahụ anyị gbara aka laa. Na owo dị ihe niile nke esi ahụ ịnọ nga ahụ emere shimeshime eji m aka m gaburu. O iburu na-eburu. Mme mme ọrụ ọbụla m enwere ọrụ ị ga-aga otu gị regret sị nata ha ego n'ọrụ ahụ. Gị tụọ ọrụ ga-edu bufe ndị siri nri gị buru gọị na moto. Isi gịnị? Ọrụ bufe ndị siri nri gị buru otu kilo gọị na moto. A na-erekọdụ ma enwere m chere enwere esi gwara ndị nri taa m ahụhụ mgbe ha biri mmiri m buru efere ha wa. Ka ịla nna m. Iburu ya ịhụ ọdụrụ nwaanyị siri nri mezọ gị ya na. Risa because m na the plate is important o sị o agụ ọgụgụ m adịghị Adịghị gị important, ọ wụ efere. Buru ya rie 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 ha hụ vidio na ha ga-ajụ m ele ebe efere ha ọwụ naanị ha. Iburu ya. Nna m, ele otu ebe. Iburu ya ịhụbeghị nwaanyị siri nri dọ ya na This guy ka ọ kpata ego anụmanụ akụ mmadụ akpataghị ego ya na-ese tattoo. Ị ga-arị otu ụba taxi. Ahụhụ ọ tara chiri ahụhụ dọrọ ya nki n'ahụ. Ahụ dọrọ gịnị? Dọrọ gịnị? Asụsụ ahụ ọrụ gaa ụka ụlọ gaa ụlọ nke ndị ahụ. Asụsụ asụsụ ọrụ ndị na fesi na fesi. Abdeli nwere nnọọ o isi ga-enwe n'ọkụ ndị ihe ọkụ si gị na ya dị ka ovu. Echekwa m ọ na-esi ka m na ama m sọrọ isi gị na-apụ. Nke mgbe isi lọji na fọmatị ka m sọ ihe ahụ hotel. Nwanne anyị nwoke nwe ya ga-erosi. Ọ hotel nwere ike inye m room free. Enyebeghị mbụ ọkpụ tim a na-ele egere ya anya. Mgbe ahụ ga-enye m as far as ịlọji ka e nyere m ya free, abụ m sị gị na isi fọmatị fọmatị fọmatị. Ọkwa nga anyị na-anụ nchi ike ya ya tụ anyị. Because with environment ya nwechara a lot of location. Chi, Yes, sir. Sorry. Yes, sir. come here, jọ. E nwere ihe m na ya kpara. Chidi nwa m nke Yes. Anything ịma ihe ga-eji na Sorry, ọhịa m eji agba nkịtị. If not, m gwọ gị taa. Yes, sir. No, o. Isi nwa Chidi. I was not that told you Onye that. ọgwụ ka m daa. Isi nwa onye. Mba, ọ wụ nwunye m. No. How many months now? I'll see. Ọsụmọsụ. Iri ime. Anyị daa ahụ ebe ihe agba na-apị dị eji enye eme. Iri ime. Obere nwa ka m onye gara hotel iri m ime. Onye rụrụ ụlọ ọbụla adị ma ọ bụ ya. Are you married? I'm not, but I'm in a relationship. Are you married? Yes, I'm in a I'm not relationship. married, sir. Are you married? No. Anybody here lodge you see? Ọ lụbeghị ga-alụ ya ya. You have a fiance? Yes. That guy. Which guy? Which guy? That's that guy. Eh, that guy. Yeah, that guy. So gị nwee fiance na owere ke nwoke, that's na owere ke ka iji nwoke mere fiance. Emefọrọ na anyị mere. Gị na tupu i were onye ka eme fiance. Ke efu ose. Ke efu ose. Fiance, ya. A sị gị nye ya ihe na nye m mmiri ara. Ọ sị gị nye anyị ihe anyị na-aṅụ. Gwaga m swimming pool m aṅụ. Gwega m pipe m ga-nye ya ọsịsa ma asụsọ ya ihe m. Nna gị na-ada achị ọchị udo ọ dịkwa. Ihe gị ọkọ ọtọọla. Onye ọchọ gbaala gị ọtọ. Gọs. It's okay. Onye ọchọ gbaala gị ọtọ ka ezinụlọ jiri oyi. Olúwa kí mara yẹ bá. Ịsịkwa na ị ga-azịga m ihe ma m n'ụwa na mgbede gị ja. O bedo otu ụkwụ anụ ọkụkọ gị sị ha mere mma ata na Energy drink. o desi nwara na gị na-ebe ewo, we used to lodge together. I know lodge, I dey come dey go. Gwa ha ele onye pịaga snooker ahụ ọrụ nga. Jọ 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 na na jọ sọ ya ga-ewetere m. Wetere m ele ihe i gosiri. What's energy drink? Any Energy. energy drink. Order for yourself, ị na-ajụ. No, I just want to save you from these disasters. Energy drink ka asa aṅụ mere ihe a na-akwụ elu mana ihe ka ma na mmadụ ama ihe ụmụazị ọgụ na-aba m. Ọ gbakwara m aba. Ọ bụ gbagotekwule o. Ma Chukwu ke alaala. Ndị mechaziri gbagote. Ụkwụ gbagote height anọtụkwa ngọ. Chief, kwuo n'ihe ị chọrọ ịṅụ ka a mara. Eh, enye m ọbara Jizọs ma aṅụ. Ọbara ya nwoke osimiri. Ọbara e nwunye mmanụ. Thank you. Wow, this is beautiful. For the first time. I ga-eme gị ụkwụ aka. A sị ka ewetara ya ọzọ. First time na-esi ahụ. Wow. Chai. But so tell we team and well well. You see, and this is how we roll. Yeah. When you have a brother that have mind of giving. This my brother here. He has given scholarship to so many young girls in Owerri. That's ụmụaka ndị na scholarship. Young girls, Young girls. Young girls. Atụ anyị bịa na hotel mmadụ abụọ anọ na scholarship. Scholarship hotel. Onye onye pụrụ ikwu okwu ma Chukwu kwụsị ya? Ana m ajụ, onye pụrụ ikwu okwu ma Chukwu kwụsị ya? Chukwu dera n'odesiwo, Chukwu kwura na okwu sigo. Onye chimereze ga-adịgide, onye ga-anara m ya o? Ị ma na Chukwu emela m ezewo. Chifu iri anyị mma oyoyo. Sebe, sebe, sebe.